ugari wa mechawa breaking news. The suspected onye mmaburu aflebo na abego na nke akwa no surface na kwu okwu kpaghale anu je chowa nde no ilo nwefa mmecha amalu m onye gbarago no because of that video ka eji wee je bulu agba kwugari anu mechisia no no na yi kwu okwu no malu mana kwugari je na edigi ko no malu ndo no ya bia nye breaking news ko ye your breaking you have turned yourself to investigative officer okwe ono bagale ba onye gbalogo na ife ji wee je me akwa nwa onye oba arrest who because of that video. Who told you not because of that video? So who know when even name or where will you he be a maybe a poor mego actually in the government that they may arrest. It is very simple. Government state reasons. They may not have stated reasons, but according to Anambra State New Homeland laws, there are things they stated there which they file name manner of course obuluna need a expect or na arrest akwa bian to you as a surprise. The man in a room we go on arrest akwa on all the case need government je arrest yeke hit or government je arrest onye say Jesus or bian to you as a shock. Yeah, mo we chi need government arrest ya okongudibia mo wo gajik mo wa akuna na ala tugo mo wo bia dada. Yeah, mo JCN government may case wage arrest somebody like that. It do surprise. Why will you be surprised? If he had does the outcome of the investigation, do you see her? Ki we man onya the innocent or not? I believe we know now. Breaking news. Just say what share this video. No only when I say mabulu government or will not because of that video. I know because of that video. When Akwa clearly said in the video, now that video Melabolonya wonye post to ye. Now the moment the government ikulu make Igbo kite na nyama kuselie ocho ho ni feju weje buri ewu because of okite jukosi okite jiarese and not because of that video next collect. Because I know that video if all ye kuwu na ma moloko onye dey fa. He was being interrogated in office deputy governor, and if a camera goes through on it deny you if it was a low kid and the no possible where and that particular video born no so now when you go kid no but I know no that video go debunk we na all na page here can post to that video. Now the moment the government ban okite na ọgwụ na gọọmenti ban okite ife agbara owo na ha ya achọ ka ha mara ife ite ọbụla na-ekwu maka ịghọtago because na ife anyị ma okite wu na okite wu pot of money o ite a na-agwọrụ ndị enweghị ife ha na-alụ ka ha wee si n'ụzọ kọrị wee jepụta ego ịghọtago so n'ife gọọmenti ji wee pay attention there. Another ọgwụ nwere ka esi agwọ ya mana na ọgwụ mfe so ndị na-eti mkpu breaking news akwa nwa onye ọba onye nwe na-asị na onye mmaburu. You are wasting your time. Allow government to do their job. Ọ bụrụ na akwa the innocent they will let him go. Unu ekpukọsizi n'okwu bugharịwa na news enweghị isi. We listened clearly to the interrogation ha na-eme n'office deputy governor. There was nothing they said there linked to this particular video in the debunk. So you people are not even doing enough job. Who say share that video just to get views? Who told you not because of that video? Akwa arrest. The guy made confession. Bilie itoju ejohi owu na emerie imana akwa no even in bigger mess whether no onye ahụ na aposie ga the ebi ye pay attention onye nke ejidere na ọwụrụ na onye nke ejidere emeghepụrụ ọnụ ya wee gwuo na akwa agwọ ọrụ ya ọgwụ oji wee na-eme ife ọ na-eme ọsọkwogu jee debunk nwa nke onye do na video na apụ ego. You are wasting your time. The bone of contention onye nke ejidere
which I am sure it has nothing to do with arrest emere Akwa, because anyị nwere ntị and anyị na-anụ ife. Unu emezina ife unu na-eme, unu emezina ife unu na-eme, unu na-eme ife unu na-eme, unu awụrụ ndị okwu ọzọ eme ọzọ, ị na-ekwu ọzọ n'ọnụ, mana omume and your behavior is pointing towards another direction. If you are in support of this job, Anambra State government in Eme, support them. Let them do their job. Let them do investigation. Allow them to do their investigation. Akwado free, they will allow him to go. Pagari devenu, unu na-ekwu n'ụlọ chọrọ ka Anambra State dị mma, gọọmenti wepụtakwa ụzọ ha yesi wee fụ na Anambra State dị mma. Ijekwa na-achọ ka ị na-agbagharị because na ife ọ na-eme ịbata n'ụlọ iwu n'ofu akwụrụ ịlaikiri ya. Ịpụta iwu n'ofu ọkwakpụrụ ị na-amịgharị ihe bi ndụ ụlọ mmadụ nyagharị da moto iji ego ogote ọfụma, you are happy about it. Ya ka iji wee na-esave one individual. Mana ịnọkwa ebe ahụ na-agwa ha site ibe anya mana ndị pastors, so ha arrest ya a pastor echi niile kịta edo settled na akwa arrest ịghọtago. Until then the justice must start from somewhere, and thank God that it started with the bishop. ịghọtago. Ọ na-aka mma ka o bido na alamajiri, ka o bido na ala haji, ka ndị alamajiri ndị ọzọ wee nọrọ n'ọsọ, oke n'ọsọ ngwere n'ọsọ. ịghọtago. So unu emezina ife unu na-eme na-ewestegharị time gullible viewers and followers ndị unu ya dey deceive amabatakwa werie ọwụrụkwa no headline enwere anything to add to it. Is not even substantial to what is on the ground. I pity ndị a na-agbarịsi data ha were ene ụmụ nonsense ya. I pity them, honestly. You are sympathizing with Akwa. Allow government to do their job. Ha ejide ha Akwa ka ha gbuo ya egbuo. Yes, Akwa too innocent or not. I won't matter shout to ya. Jpac ewe breaking news. Ị na-ege breaking news. Jpac no ntị ya. Onye nwe no sị na onye mgburu. Ọ na-asị ihu iko na arrest rate ati ebirie. Maka enye go moto, nye ego, wuri good conscience, ye kwuzie eziokwu, ikpuru isi. Every day ị na-achụ ndị na-eme arenji, na-achụ onye si no audio billionaire nọ na Zion, ị na-achụgharị ha. Gọọmenti eje na wo your lord and personal savior aka, ịkwụgharịba n'ụwa ọrụ kịta ka ị chọrọ ịlụ ọrụ moto ebiri usensi. Eblem ndị ụnụ na-aghọgbu ka ọ ka fọkwa ebe a can with people like us who can see. For the record, let the record be straight. With the interrogation pass over, we have never heard where that video had a debunk but are into contest. So that video is just to create and divert attention. You know what I go? If video don't show you debunk, well, that video I confirm no na go okay the money you want to no you we feel them. Mwejo na iti ya no dia. Onye na atonta, onwe ife ọ na-eme. Onye na-ezu ohi, onwe ife ọ na-eme. I'm asking you, onye na-ezu ohi, enweghị ife ọ na-eme. Onye na-egbu mmadụ onwe ife ọ na-eme. Ahapụ ya ebe a.